na-ege m ntị ekenekwa m unu ya afọ kwa ifo unu ya afọ ka unu ya afọ ka Matthias si wee host wee ndị omenala si wee host wee one of the biggest crusade ha nwere na Southeast. Crusade even ụmụ ha bịara ya na-agwa gị akwa abacha mba na social media going back to our root was ya ndị ka ha bịalụ gị physical gathering eju na social media never so those which na hammer even this Ebuka Obi 100 days akịta na-aga on na Ngor Okpala ndị omenala nọ ebe a bụ atọlụtaba mana they will never accept it but because why gịnị ụdị ndị aya amago ha because it has been happening from the origin. Bible make that Nicodemus came to Jesus by night. Kedu ihe ọ gwara ya? Ọ sị that master, we know that you are a servant sent by God from heaven. And during the day we will never acknowledge it. Yotago. So that's what told you wese ko wakpo ha na aban. Ya na agwa gị pure legit. Ya na agwa gị one man tolo gas. Ndị omenala nọ ebe ha na-achọ nwe problem karịka. Chick is there to the level that na Matthias si n'ụlọ free hospital. Obokwa hospital dị ha. Hospital una nwere foundation. Makwa ewu na mmadụ lo free hospital. Suppose ya bụ no foundation, nothing, no roofing. Suppose ya no nwe free hospital. Ikpo ihe free. You can't even boast up to 5 people in a day. Bataleba in a day. Mano okulo hora se potawa free kidney test. Stadium Juleju now. You dey wine. Stadium Juleju. So how potasi na haye me crusade nke ha. Ya na agwa gị abụrụ asị. This video exposes all of them. Crusade ha me. Chike Matthias nwere osigbo na Matthias nwere ụmụ ịsa with a house girl ya. Ndị onye osotie nke na-ebu alụsị n'isi. Sigbo ya na nwere ụmụ ịsa na ndị osotie kwanya na nwunye ya. Then ndị osi ya ndị nke ọzọ ahụ. So can't he provide motor for this Mande Port Harcourt, Mande Lagos here na Tano? Up to today, I'm on a Port Harcourt chairman and can eme omenala boku kwasi na ọnwụ. Agwa m ya from beginning waka ayebu ego gị because onye ka dị desperate karịa gị. Today I want to onye ka ahụ na yatago onye nke pụtasị mgbe na dona mesi akwụ ụgwọ tat niile ọ na-akwụ because na ọ bụ full member. Nenecha that video mgbe ahụ wee sị na ị na-ayị yala. We fozo oji ya nata Matthias egesinya hapụrụ gị ya. Obulego Matthias boss mana Matthias achọrọ ikwu ya. Ona na nghọta. So nene na that crusade ka unu fozi ebe ha si na ha short down. Crusade na nke ikpeazụ. Inenecha ya subscribe on this our channel. Ebe aka ya na-afụ the latest update woto all the time. God ejena ngota bel ahosa ebuba na eda akasha mu ego na ere bel elebel ego ole ka ngorie 4,000 ka ngorie now gente if awu crusade nde
omenala bụ ụzọ okwu asị na ọnwụ. Ịghọtago? Amụrụ m ebe Mathias na ndị otu esi enweta this deceiving ha na-edeceive onwe ha. Na ha achụnago ụka na ụka amana, na ha achụnago ụka na ụka amana, na ebe ha pululu the biggest crowd because crusade nọ n'ọdụ ka ebe a na-akpọ roll call. Ịghọtago? Ịsawasịcha n'ọnụ na Facebook. Crusade wonyawo the physical analysis a eme na on the ground. That is the practical aspect to show that message na sink. And unu efelukwana again. Look at the people who were here from far and wide. People see from obodo oyibo in diaspora. Land there in Nigeria. Ngor Okpala because of a crusade. And the fact is that these people don't know anything original about them. You claim that you want to go back to the ways of your fathers, but every single way is actually worship that your ancestors who through the way I say Feshireka Ibn anyway. You want to go copycat, copy. Nothing original about if name Ndala. No result. The only crusade overpower. Evangelist Ebuka Obi na-eme na Ngor Okpala. Look at it. Nene na abụ niile ha na-abụ. Gwa m na etu aka ndị nna nna ha si wee na-efe arọbi na-agụ ha. Etu aka ndị nna nna ha si wee na-efe arọbi na-agụ ha. Nothing original about them. Yeah? A na-ekwe. Is it all about crowd? If it is not all about crowd, kedu ife unu ji wee tọọ canopy pụta oche? Or ghost ka unu debelu oche a ka ha bịa nọ? Ọ ndị mmadụ ka unu debelu oche a ka ha bịa nọ? Yet, these people on social media, but they are not willing to identify with you people publicly. If on a madu na-eme ezo always be ife ka ọwụ. If on a madu na-eme ezo always be ife ka ọwụ. Iji ime ha agwa na a lot of ndị niile na-efe nọ n'ụlọ ụka na ha ncha niile na-agwụkwa ọgwụ na ha ncha niile na-ejekwa be dibịa. Nke ahụ ha na-eje n'azụ gosi na ọ dọrọ mmanya ka ha jeje n'azụ. Ịghọtago? Nke ahụ ha na-eje n'azụ ife ọnwụ na mmadụ identify publicly without shame or if I call the proud of. And when a lot of things jọrọ njọ anyị na-eme, but we are not proud of it. That's why I ji eme na nzuzo. Ịghọtago? But nke ọnwụ na ị na-eme na-emepụta ọ nke ahụ ka ịdụ proud of and ọ nke ahụ ka ndị mmadụ ya eji wee mara. Ọ na-ama nna-ezu ohi ma ọ na nna-ezu ohi ka esi wee accuse him of izu ohi. Ọ mgbe onye nwudere aka ka ọgụnụ n'ite nyatara azụ ofe do na ya ka esi ekwu kachim ọngụ onye jidere. Ịghọtago? So ka iwe efu na enu fa etu ka ha yesi na social media na-agbatọsi ọnụ ụmụazị agwọwuru onwe ha n'ọgwụ che na ịgwọ ọgwụ ọdịnala Igbo a na-ekwu a na-asọpọtụ ha na Facebook because of gọnụ akwụkwọ nsọ. Ịghọtago? Ịtarị mmụọ na-apịa ha n'obi wife ha na-achọ ka ha chụmie mana on the ground nobody is there to identify with them. Chetakwa ife ngwalago mma eji belu ma wee hie ọnụ mgbịrịgba n'isi. O nwere onye anyị nwere na Nnewi ya n'ọkpụ na eze ya Ebube a na-edo akacha m oche no ife ngo bel a 4000 ọkwefu ka o si wee tabụsicha mma eji bel a wee hụpụ ụnụ ihuru ahụ dị ụnụ n'ime gbangam ezugo here. Share this video.